The moment is now the hour of God. The moment is now the hour of God. The royal family are coming out to do the needful. Also, the Gambia, really giving them on the open. I can see only in Canada, and I know you can get over this event. Because you the content of this function, I will accredited video coverage, documentary for this final outing. Echo TV is here, Echo TV is here live to do this documentary. Also, because we are spending our time with time is of essence. Time is of essence. We continue to welcome all of you, members of the British Kewala, members of the Nubinurala. Security. We tell the audience of our security men to allow the gate wide open, please. The hour has come, the moment is now. Oh yes. We will not have open it. Oh no, people from where the gate will be now. Please.
Please allow. Yeah. Wider. I'm sure you got mama. Majesty.
Just to keep my people entertained, you know. Attention please, attention please. I am who are going to die where I am the very special announcement. To be able to go of Katsina. Online, ever with me, I don't know if I have a time. Ìgbé àwọn ezigbote ọnọdụ ka anyị na-enye ugbu a ka anyị nabata igwe ọchịna igwe ọbụisi ọchịna ka anyị na-anabata ugbu a ihe ahụ mmemme anyị ga-eme igosi the cultural heritage of Uruala clan. Biko anyị chọrọ ka onye ọbụla nwee this special clip ka e hụ ya n'uju ka igwe isi ọchịna na-abata ya na ndị kabinet ya. Yes, anyị na-ekele ụmụnne anyị ndị na-abịa kemgbe 2 months for this documentation. Obi Idogwu, igwe ọbụisi ọchịna, we welcome you. Thank you for your time. Thank you for coming. One name. Country of Uruala Political Branch. I like a rule for this wonderful gesture. The great heritage is a important thing. Igwe ọbụisi ọchịna na cabinet ya na-abata. Onye ọbụla ọ nọ n'ụwa na-ebe isi. Yes. Onye ọbụla ọ nọ n'ụwa were otu. Ụmụ ga-aga ebe nri ebe ga-ebute na Royal Kitchen a. Ụmụ ga-aga ebe nri ebe ga-ebute.
Alpha. David, PhD.
ndị kabinet m a ga-agwa anyị na nwanne anyị akadebe ego anyị were abụrụ ka anyị gasị ụlọ imetụtara ụzọ metụtara anyị iwetara ụzọ ya bụ na-eme anyị na-atụtụ a anyị na-eme ndị akụ ọdịrị anya na nche ọgwụ ọchịchị tọnyere Agadaga. I'm an old dog at it. I see that surprise. I can assume I see. I'm an old man. Nobody have been magic when they put down. I'm not going to get him because, like you said, when we get it's not goddamn market, historically documented. You know what I mean? Attention, please. Let us see the witness. Can men and women here present? The Royal Highnesses permit to receive another group. So, events for is now
We are